What you do not flame. But believe people care for me, oh. I'm on my way to make my dough. Say, if you see me jump on this, oh, you go feel I'm fresh and bold. Afambo Chinedu Ezang. Afọ tutu mbo Abaleze Ama. Esi m obodo a na-akpọ Alọ dị n'Idemmili Local Government, Anambra State. Well, abụ m onye na-akụ egwu nke akpọrọ ụdị egwu nke akpọ gospel pop music. Abụkarị egwu na-enye ndị mmadụ ezi ndụmọdụ. Bụrụkwa egwu na-eme enyekwa ndị mmadụ iji wee mee entertainment n'ihe egwuregwu. Ebido mmebe ihe gbasara ego life mgbe ndị those days nọ na school. Do enwego m abọ na ịbụọ n'ahịa. So and cover the 10th song m na-eme. That album now efere egwu ịbụọ nwere. Each one nwere egwu ịnọ. So last year ahụ gara aga ewepụtara m egwu nke m kpọrọ Chukwuoma, a single. So this one now na-eme nke m kpọrọ Na God. Ya pụta obere oge. God dey do am for me, na him dey open my way, I say na Papa dey do am for me, na him dey open my way. Afọ mbụ Uchenna Chukwunonyere m. Mana afọ egwu m eji mara wụ Rhymes Fine Kid. So anyị bịakwara n'ebe a ka anyị ike nọnyere our friend Chinedu. Ọ na-eshoot egwu ya today. So anyị sị ka anyị bịa nọnyere ya ka anyị make sure na ihe niile gara nke ọma. If you happy for your fellow person, come on, blessing go dey follow you. Ọmụ bụ Kennedy aka Mr. Wait and Take. And maka ihe nkiri anyị na-emepụta ugbu a bụ ihe kpọtara m here. Ihe nkiri ya na-emepụta ugbu a kpọtara gị ebe a. Kee afọ ihe nkiri ya reserve ka ntị n'ọnụ gị. Afọ ihe nkiri a bụ Na God dey do am, that is no Chukwu na-eme ya. Onye a bụ onye atiri egwu a bụ Maazị Chinedu Ani. Ka onye ọ bụ n'ebe nọ. Okay, Maazị Chinedu Ezani bụ ọga m. Onye isi okpokpo nke a na-akpọ Arụbara Eze Ama Nwan na-alọ. You know, nnukwu ọga m na Bravo Entertainment, you know, yeah. Ka otu nwere ike isi nnọọ kọwaa ụdịka egwu ọ na-eti na otu isi na-afụta ya. Ka ụdịka ịfụta na-afụta ya na mgbe na-abịa abịa. Okay, ụdịka egwu ọ na-eti bụ egwu nke ndị oyibo na-akpọ gospel pop, you know. And ka nsa afụta ya na mgbe na-abịa abịa bụ na nna afụta ya ka onye ga-emewe ọfụma n'industry. Because with nke ọma gasị enwe nke ọma ha na-akpọ Chukwuoma, the egwu all a hit ọ dị na YouTube. Then omekwa nke a with flavor na a na-eme ihe nkiri ya kịta, you know. Nke a bụkwa more hits and I pray for more hits, you know, for him. So yeah. Dịka nke a nwepụta bụ mụ na Ijele. He's like a role model to me, bụ Flavor. So mụ na ya bụ onye mere this particular one in collaboration. And ọdịnihu ana m atụkwa anya ime collaboration with Wishboy, Fino also. Ọhaneze Igbo ndị ọma na-ege ntị ekene m unu. Ọ Chinedu bụ onye unu na-anụ ya, Abaleze Ama onye unu mara amara. Na na-ekiri isi mbido TV. Daalụnụ.